ọnwụ ike ga-agba ọsọ ndị mmụọ ga-agba ọsọ Daddy G o awụ Daddy G o ihe dị egwu ga-eme ekwensu ga-agba ọsọ ajọ mmụọ ga-agba ọsọ Daddy G o awụ Daddy G o ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya asị na ike eji ata ajọ mmụọ ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya ike eji ebuli ekwensu ike dị n'ọbara ya ike o ike o ike o ike o macham ekwensu don fall for gota macham amen mechi anya gị onye ekwukwala okwu mechi anya gị na mmụọ na-agara gbara na agbọnụ mechie na anya ọnụ gba nkịtị unu ga-ekwupụga mmụọ batara abata onye ekwukwala pim gị mmega gị ma mmiri ahụrụ nga mgburu aka ntị mawa gị anya taa wụ ụbọchị ọṅụ ihe anyị nọwụ n'ime desert na anyị batara n'ime ya ọnwụ nga anyị batara ka anyị nwee nzọpụta ka anyị nwee ihe a na-akpọ nnwere onwe onye nọ n'ahụ ekwensu si n'ime otu onye mapụta ya makpụrụ onye ọnwụ n'ime dịka m gwara ụnụ tupu anyị abịawa ebe a na anyị ga-ebu ọna 12 day ya bụ mkpụrụ ụbọchị 12 ọwụ ya ka ọwụ dị ya anyị ga-ebugide ọnụ a meme ọpịpịa from 6 to 6 onye erikpulere onye aṅụ na aṅụ tọọ n'ahụ gị ahụhụ gị tọọ n'ahụ gị ahụhụ dịka mgbe ele ahụ ya mgbe Jekọb nọ n'ime ọzara asị Jekọb gawa n'ime forest the forest olu si n'elu daa asị ya Jekọb nwa m Jekọb asakwuru olu ahụ gburu anọ ya azụ otu ugboro asị ya kwa agụrụ na-agụgụ ya sị mana ya agịda eri n'ihi na onye nwe anyị nwere ihe ọ chọrọ ka onye nwe anyị mee n'ime ndụ ya bụrụ ọnụ ma o bugidere o boli eke mbụ ụzọ buo ya eke abụọ buo ya eke atọ on the third day ya mkpụrụ ụbọchị atọ ekwensu eburu bred bịa ekwensu si hotel ndọ asị ya ebukalala nta bukalala imo ji ya ha n'ihu ose ji na watermelon ji ya mkpụrụ ube mgba ji ya kukumba ji ya ele ahụ ụdara enwedị mkpụrụ m ike elili m ụgbọgụrụ enwedị ihe na-ebute fọdụ ji ya n'ezi ya sị na onye nwaanyị ọsị ya bụ olu ya ọnụ na ya ga-atọ n'ahịa ahụhụ ka ya nwee ike nweta ihe na-achọ n'aka onye nwaanyị ekwesịrị bụrụ ahụ ihe o buru bịa lawa mgbe ọwa wudo onye mmeri ka ọwụ mmeri bedị mbụ Jekọb ele ihe ewu gị nwa nke mana ijiri gide ebu ọnụ tọọ n'ahụ gị ahụhụ ụkọta ihe gị nwa bụrụ akpụ ị ga-elogo ya na-akpụ ote gị dọrọ nyanyanyanya ekwensị bịa ote ya akakpọ gị n'ime mgbe ụfọdụ ị ga-afọgide akpụ gị ama mgbe ijiri fụrụ ekwensị ote fụọ ga were mmiri lofee ya aga n'ime ndụ gị biri okenye adịdị mma onye na-ekpere Chineke ekwesịrị iri okenye ị kwesịrị otu wiiki gị iri otu nri ndụka ọzọ gị ji ebu ọnụ n'ihu onye nwe anyị ọmiwu Daddy G o ihe chọọchị m onye ọla na-aga chọọchị m ihe chọọchị ebubo ọnụ ada eri okenye ngwa asị okwu Chineke eziburela anyị ọ na-agakwa ọwụ ya ka ọwụ dị ya Daddy G o ride on araidụla m nna m so onye ọbụla nọ nga etu anyị bidoro ebubo ọnụ 6 to 6 nye na-akụgbu ugbu a ebe 12:30 ka ehihie ọcha anyị ga-anọgide n'ime ọcha na ya akọ 6 tupu anyị na-emechi ekpere onye ọbụla ga-anọ n'ime mmụọ adịghị ahụ ị na-ayọ n'aka Chineke ọ ga-enye gị wepụga onwe gị n'ibi ndụ rụrụ arụ ikwu okwu asị ime ihe ndị ọzọ mere ka ị bie ka ụwa hụ gị emere ka ụwa hụ gị kama mee ka Chineke wu onye ị na-ekpere ji aka ya hụ gị maka na ọ ya wụ onye na-akwụ ụgwọ ọrụ mmadụ nkịta ada akwụ ụgwọ ọrụ mmadụ nwere ike kwego nkwa ya megịnị ya agharịpụ gị mmadụ kwego nkwa ya mego nto disappointment gị isi ngwa berewa akwa mana Chineke kwego nkwa ọ ga-eme gị ya nọ mezuore gị ya ọwụ ya ka ọwụ ya alelo taa onye ọbụla ga-aba ịga n'ime mmụọ ụgba anyị ga onye tegala ụkwụ anyị ga-aga ụgba sekpuru ala kpewe ekpere na-ayọ Chukwu ihe abịa ahụ n'ụda enweghị m afọ ọsịsa ka mgbe ụnyaahụ
ya na-asa m naanị so biko dịka anyị nọ n'ime ọzara onye ọbụla na-ekpe ekpere ti ị ga-afọ ọsịsa ma n'ime ekpere ịnụkwa ngwa Sister Caro gụlitere anyị abụ my sister my acting pastor nọ nga onye ọbụla nọ nga ma ọ ga n'ime mmụọ na-ekpe n'ekpere onye erikwule na onye dekwula ihe ọwụla ọnụ onye anọkọtakwala kwe ka ekwensu ji ya kwara ngwa ọnụ gbogbo ọnụ ihe niile ga-arị mma bụbụrụ m ihe eme aga wechi anya ngwa Sister Caro ngwa abụ welite olu ele ji n'olu nwa ya gị ekwensu abata gosi ike gụpụ ekwensu ike dị n'ọbara ya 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 bụrụ ọnụ onwe onye ọdọ mete nje onye ọdọ ebu ọnụ onye metere ihe o mere ugbu a ya ji isi eburu mere enyi biko ekpere ewe ekpere ọnụ mgbe a ga-aza ekpere ahụ ụnụ nwa ka a ga-aza ya ụdụ m onye ọzọ mee nje onye ọzọ ebu ole ya ọnụ onye ọbụla buru obe nke ya otu kọmisin ka ahụhụ njọgụ rijela afọ ngụgba mpụ ahụ eburuwa agha ihe na-eme nke ọ na-agba m nkịtị eso ihe onye gara mee ka unu na-eme onye gwara ọnụ na enwere ihe m gara aga mee Daddy G.O. ị pụrụ izonarị mmadụ ma ị ga-ezonarị ya Chukwu adịghị atụ asị o Daddy G.O. ichefuola si ụkwụ na-aga warawara na anya na-aga zanzam na-ele ya ichefuola the spirit is leading bam the spirit is leading spirit we na-elid n'ihe ya dịrịkwa gị ote dịmaga gị n'ọkụ mmụọ spirit we dịrịkwa gị ote dịmaga gị n'ọkụ mmụọ spirit na-elido ele nga o lead dịrịgo spirit is leading ma ya lead gị ote lead kwa gị n'ụzọ ọ maazị ibe gị tochiri ogologo na ha ka mmadụ spirit we eliga gị n'ote likwa gị n'ụzọ bi hapụ gị gị na-asị m spirit is lead
spirit ọ na-eli dịka spirit ihe nụ Daddy G.O. butukwa anụ ya anyị na-alụ ya ka anyị na-arụzi na asịsị eziokwu na gbam Daddy G.O. ndị gere okwu m rapụ omume m anyị amatago ihe na anyị amatago ihe Hell, Daddy G.O. enwe otu ụwa dị o. Daddy G.O. o nwere otu ụwa dị. otu ahụ ụwa ahụ dị ga-eduba gị n'ọkụ mmụọ otu ahụ ụwa ahụ dị otu ị ga-esi aga ọkụ mmụọ ele otu ụwa dị ụwa wọrị agha ele hụ na-enyarị ote mana ọtịgakwụrụ n'ụkwụ nye m sị ka m baga Daddy G.O. enwe nke fọ wepụtara anyị. ọ bụkwa nne na-ata ebekwa sorokwa na anyị takwa anụ mụdị a na ebe a na echansị dị ebe a nwanne m niile gacha ọkụ mmụọ otu ahụ ụwa ahụ dị o wetu unu niile ga-esi aga ọkụ mmụọ unu gaja ọkụ mmụọ unu gaja ọkụ mmụọ